ana manuki na-edude nanu di na-ede mgbelu na-anụ ude Odejimjim ibe njiri bịa na mmiri ịma na ndị amụma niile ndị jere ya Chineke ibe wee yọta Chukwu na mmiri ka ba jere ya Chukwu ibe njiri wee bịa na mmiri ka ihe na-amụ Chukwu ka nsị abịa onye kere ụwa bịa kene n'ụmụ Igbo atagbuo onwebe na abụbọ ka ihe ọya ya bịa kene n'ụmụ Igbo ebegbuo onwebe na akwa legodu ụmụazị ibe anyị ndị jere yunivasiti gụcha pụtazie na na-enyelozi ibe ọrụ onye gụcha akwụkwọ yunivasiti pụta ọgbaba ọkada n'otu ọcha ogboja aka njụ ama ajụjụ ọbụdụ ibe alụ ka anyị jere mete nye aka njiri bịa na mmiri ka nnọdụ mụ na mmiri kpọba Chukwu Okike ya bịa kene ka ọ nụrụ n'ọnụ m Ogboji na nnukwu ọnụ m n'ọvọ Ogboji makwa na ndị be anyị ndị rụrụ polisi n'akwụkwọ ndị Igbo be anyị ndị gụrụ polisi n'akwụkwọ ruo mgbe ebu n'ibe n'ọkwa polisi eje ebu n'ibe n'ọkwa ewere egbe nyebe peje na ilo bụ ụlọ egbe kwụgharịba ada ebunizi ibe n'ọkwa ndị be anyị ndị gụrụ akwụkwọ ma ruo mgbe eti ibe n'ọkwa eji ejibu n'ibe enu eburu egbe ebe ibe dijebe agha peje nwa na ilo ndị be anyị ndị na-alụ na-evi ruo mgbe ebido ibe n'ọkwa eje ebu n'ibe n'ọkwa edu ibe ọgụ na mmiri peje nwa na mmiri nye aka njiri bịa n'etiti mmiri si ka nọdụ na mmiri ka nyọ Chukwu ọ bụrụ na o nwere ibe ndị Igbo jere mee ya gbagharuke na anyị maka na ndị nwe a na-akpọ ndị mgbago ndị ugwu na-emerikwa anyị anakwa obe emesi anyị ike ịmụ ibe m na-ekwu nye aka nji wee kwue na onye ọbụla ji anata n'ala Igbo be anyị bịa si na ọ na-ada ọchịchị chijenenekwe ọrụ na ọrụhụ kọmpani na be anyị ebe ụmụ be anyị ji abụba gụcha akwụkwọ ọba chọrọ ọrụ jen ya na-eti ibe n'ọrụ maka na ụmụ nwaanyị be anyị ndị gụrụ akwụkwọ na yunivasiti na-agụchazie ndị mere akantantị gụcha o rue mbọchị ba ji eje na bankị ka ba jee chọba ọrụ n'aka ndị Awụsa ayọba bụ ibe onye na-enye nri ibe ukwu masị etinye n'ọrụ ụmụ nwoke ndezi na-eke ya esibe ọkada kaba na-agbazi onye na-ekịta ma ọ bụrụzie na onwe ha ego o buru egbe eje chọba ndị oya n'ibe n'ezi ebe n'ebe egbue nye aka nji wee tie onye ọbụla ji ada ọchịchị na Anambra chijenenekwe onwe kọmpani ọlụlụ na Anambra si atụ ịkwọrụ na ya ọrụ na onwe ha ezigbo sukulu ọlụlụ na Anambra si atụ ịkwọrụ na ya ọgwụkwọ na 50 million wero na 30 million anya na-akwa ekwudi 30 million biko n'ọkwa kọmpani jelụrụ na Igbo ka eti ibe ndị nwa gụrụ akwụkwọ n'ọrụ ka ibe ọma wee mee Chukwu Okike gị bịa kene nye aka njiri bịa na mmiri ka ihe oge ka ị bịa arịrị egbue m onye ọja ka ikpọke m n'onu onye ọja ka m bịa kene ịmụ ibe m na-agwa ndị Igbo be anyị ọ bụghị onye ji adọ votu ọnata be anyị fụrụ ego kebe n'aka onye riche ego chebuzie na onwelu ndị na-ata abụbụ na onwe ha kọmpani alụrụ na be anyị ụfọdụ je Legọs je kpochie mmiri mana ba marazi na ego ba jiri kpochi mmiri na Legọs na-ewenata ya be anyị ejielu kọmpani bụ ụmụ akwụkwọ agụba n'ime mana ebe iwe na-ewekarịcha ma ọ bụ ndị pastọ enweziri ime ibe ndị pastọ na-emezi ndị ejiri kaba bịa nekọta ndị mmadụ anyị ibe ba na-azọzi ọkpọ private jet nya na-ewuziri be ka anyị golu private jet gbabazie onwe ha onye pastọ na-asị ka ya ruo na akwụkwọ ka nwa ogbenye gụba n'ime ndị lụrụ alụ nwa ogbenye a na-agụlọ n'ime nye aka ndị eke na-ebube Chukwu ụzọ na Nnewi kapital oyiri odogwo ibe ọma kapital oyiri mere na Anambra nwa onye emenyawa ibe ibe kapital oyiri mere na Anambra anyị nọ n'ime onye emenyawa ibe ọkwụyalụ stadion udobe nye alụla bịa wee dobe nye jerejebego ụmụazị niile na-ata abụbụ ndị ọ na-azụ n'akwụkwọ nye jerelu na akwụkwọ ebe a na-agụ akwụkwọ free na Nnewi onye eme dị ibe ọ na-eme onye na-eme ibe ọ na-eme nye aka iji isi ka Chukwu gọziere anyị ya dobara ya ogologo ndụ na ahụ isi ike maka na mụ nwe kwugwokwone maka ọrụ ọma ọlụlụ na Anambra onwe oke kebere na Anambra kewe onye we odogwu si bidokwa ya n'isi maka ndị ọ na-enyere aka karịrị akarị ojebe enwe ilo nekene ịnọsiri nke na-ebukwa ugbo nya na-arụ ugbo ọ nakwara ugbo niile ndị ọcha na-arụ ebe a ji anara anyị ego ọ na-arụ ya okwu ya ka bịa bụrụ ụbọchị gara aga mechaa wee bunata odogwu maka na ọwụ onye Igbo ka ọwụ ibe ejiri wee bịa kpụrụ ya n'okpe ebunata kọmpani ya n'ugwu Awụsa ma ọ na Legọs ka Igbo taba abụbụ ojembe enwe iro ka ọ dịkenenu onye nwere okwu kwukwelu m na ọvọ Igbo atagbukwa onwe ya na abụbụ onye na-enwe kọmpani ọ lụrụ bifo ọchịba anyị na anyị jụrụ ajụ ya chizi n'anyị onye na-alụrụ ha anyị kọmpani naanị Igbo dịka Ifeanyi Ubah ndị achizi n'anyị o
nye aka anyị na-ekwu Ojembe Nwilo Ifeanyi Odogwu rụrụ kọmpini na Anambra ibe ọma gị na-ede ude na-ede Ojembe Nwilo